ụmụ Igbo ekene m ụnụ, asị m ka onye Chinyazelu, aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu na Oraifite, nwa Adama na Oraifite, anyị bụ nri na Oraifite dị na-akpụ alụ. Ihe nchọ ka nkọwa n'ụbọchị taata bụ ihe gbasara ọrụ mmiri, how to settle the water spirits and do it perfectly. Aka m na-ekwu okwu ya. Ihe chọrọ ịkọwa bụ ihe chọrọ ikwute abụ metara ndị dibịa, ndị ọrụ, ndị eze nwoke na ndị eze nwanyị. Ihe m na-achọ ịkọwa bụ ka mmadụ ga-esi wee rụọ ọrụ mmiri wee lụta ya nke ọma. Maka na anyị na-enweta ozi dị iche iche na ọtụtụ ndị mmadụ ga-asị na ha arụghị ọrụ mmiri ugboro kwuru ugboro rụchaa ya mana ọ garọ. Ma bifo nke mana ana m asị ka ihe ọma mere nwoke mere nwaanyị ya gazie n'ọfọ. So n'isiokwu m nke ụbọchị taata bụ what you must avoid and what you must do ịfụ na ọrụ ịlụrụ gara ọfụma. Nke mbụ, ị bụrụ onye dibịa, onye ọrụ, akwekwala ka ije buso ọbara, ma ọ bụ ụfọdụ na-anụ na ụfọdụ na-eje were ihe ọbụla a na-egbu egbu jee na mmiri jee na-egbunye ya. Ndị mmiri na-asọ ọbara, ndị mmiri na-asọ ụdị ihe na-etu anwa, maka na ọchụ ndị mmiri ebukakwa, ọ na-akọkọ ahụ nwụcha ka ndị mmiri ghara ịgbawa ọchụ ma ọ gbaa onye na-arụ ọrụ. Ụfọdụ na-ejekwa n'ebe ha dọwara ite ndị mmiri ha n'ụlọ, ebe a mawara ya akwa, jee were ọbara jee na-egbusa, ma ọ na-egbu n'ime ite mmiri, ma ọ na-egbusa n'ahụ nwaite imezina ya. Ọ na-eme ọrụ ama aga ijee na ngwuru ebe ị na-arụ ọrụ, ịdọtuo na ndị mmiri, gwa ndị mmiri gị na ị chọrọ inye ịdọturu ha ana, nye ha ana ebe ị ga-anọ na-egburu ha anụ. Ụbọchị ị ga-egburu ha anụ anwa, ikpecha ebere n'ihu ndị mmiri gị, ijewezie n'ebe ebe ị dọrọ ha ana, gwa ha ka ije gburu ha n'ebe a, were ọfọ ha jewe ebe a, ibuzi ebe a, ibusa ọbara n'elu ọfọ ha, nyefe ife, nyechazie ha ihe mgbe ihe ewufazi ọfọ anwa pak n'ụlọ ọrụ ugbu a. Nke a bụ ofu. Nke abụọ bụ mgbe ị na-akwara ibu mmiri, make sure na ibu mmiri ị na-akwa dị complete n'oge ezu ezu, maka na ihe niile a na-etinye n'ibu mmiri nwere ihe o gosiri. N'ikwuchiga ngọ lụta na ụbọchị ọrụ mmiri ahụ ka ị wee nwee ike mee ihe ị kwesịrị ime. Ka mmaziri ofu atụ n'obodo m wuo Oraifite, Anambra steeti, ọ bụrụ na ị bịa gbaa nkwụ nwaanyị, mana egwu ahụ a na-akpụnye ụmụnna na family of the girl, iburu ya nwanne sadaka ka ị bịa mee. O nwere ụfọdụ ihe ndị ụmụ agbọghọbịa, ọ bụrụ na o zuru ezu, nwanne ị na-akpọ gbọrọ nwaanyị ya ana, and so on and so forth. So etu a ka ọ dị n'ọrụ mmiri. I'm sick and tired ịnweta rịpọtụ ndị mmadụ ga-asị ya na ya alụghị ọrụ mmiri 2 times, na ya alụghị ọrụ mmiri 3 times, mana ọ gara aga. So ihe na-achịkọwa bụ ị ga-eme ya ọfụma na edishọn nke ha niile zuru ezu. So n'ihe ị ga-eme onye edishọn nke ha niile zuru ezu bụ make sure ihe niile zuru ezu. Emesịa, maybe later in the day if I have chance, ka m seela ụlọ ihe niile kwesịrị ịdị n'ọrụ mmiri, maka nke ọ na nwere ihe o gosiri. Emesịa nke ahụ ka ha zuru ezu. Nke ịtọ bụ ichefukwana mgbe ị bịa kwụcha ngọ setụrụ ndị mmiri, setụrụ the queen mother, setụrụ eze nwoke na eze nwanyị, nwaanyị mmiri, setụrụ ndị niile nọ na mmiri, ndị ọgbanje mmiri, setụcha ha. Echefukwana ndị ọgbanje enu ana. Lụtakwana ya akwa ngwongwo nke ha wee jedọwara ha n'elu ana, maka na eme nwata ka emere ibie obi adị ya mma. Ihe emekwa nke a. Nke ịtọ, nke ịnọ, lụta mgbe ọbụla ije rụọ ọrụ mmiri a, gị nwa na onye a na-alụ ọrụ mmiri na gị nwa na onwe gị bụ onye na-alụ alụ, lụta a day or more before ụbọchị iji aja alụ ọrụ mmiri a. Make sure na ị have process, nwere mmekọ ọbụla ka ị wee dị ọcha. Nke ise bụ echefukwana inwe akwa iji eje na mmiri, ma gị onye na-alụ mmadụ ọrụ ihe enwe white iji eje ọrụ mmiri. White ga-abụrụ imechi were jewe ebe ọdọ white wụkọ ndị mmiri, ebe ịlụ ọrụ ndị mmiri yiri ya, ọrụcha ọrụ mmiri ahụ ije gbaa ya na anwụ ọkọkwa, itoekwa ya mkpọcha ọzọkwa. Gị ọkwara onye a na-alụ ala arụcha alụghị ọrụ mmiri, ka ba arụ nwee white iji eje mmiri.
iruo mfe banye n'ime mmiri yiri white gị imechakwa eyipụkwa ga-ekwe ụbọchị ọzọ ị na-abịakwa. Ọ na-egosi na very serious ihe ị na-eme. Then nke ọzọkwa bụ onye na-eje eme gị introduce na mmiri. Onye na-eje eme gị introduce na mmiri must mee ya ọfụma. Ọ bụrụ na ịbụ onye mmiri ma na ndị mmiri na-eji stọpụ gị na ịgbara afa, tinye esi m ya wee gba afa, ịgba afa ọ bụrụ na ndị mmiri na-eji stọpụ gị chọọ ka ị bịa setụrụ ọha kwụọ ngọ. Ọ bụrụ na ijiri ego ije ezina na mmiri alụbara ọrụ mmiri emebụrụ introduce ka ị ghara imeta ihe ga-agba onwe ụchụ nju ndị mmiri na-apịa ahụ nwụcha. Ihe ị ga-eme bụ igwere jechawa akwa ọkụkọ Igbo igoti ya beta. Iwere akwa ọkụkọ Igbo jee n'anyanwụ anything from 7:30 gbagobe anyanwụ apụtago iru iwere ezie n'anyanwụ wee sị ha na iji akwa gbaa afa gị sị na gị nwa na iji akwa wee bịa na-eze ha iwe na ọrụ bịa lụọ ọrụ mmiri ahụ na ikwesịpụtago na eyi arụ ya ana na eyi arụ ya n'ọkwọ na ego ochi gị na ọ bụrụ na ego ochi gị n'ihi na ha biko ha zitere gị ego ka ị nwee ike bịa lụọ ọrụ mmiri a. Chọta obere were efere tinye obere nnu na mmanụ miskọta ya ọnụ iwere ya na-ete na akwa na-asị ha mgbe ị na-ete na akwa ya na-asị ha na ya biko na nnu na mmanụ adịghị ese okwu n'iji akwa wee na-asị ka ize ha iwe ka iwe hazie ka ha nwee ike wee kwado gị na ịnweta ha na ego n'ihi abịa lụọ ha ọrụ mmiri. Ikwuchazie etu a iwere akwa awa jewe ebe ụzọ gbara ebụọ maọbụ ịtọ maọbụ ịnọ chiwa akwa awa. Believe me, once you do this ntu obi gị niile obere oge ị afọ na ha ga-esitere gị ego ị ga-eji were lụọ ọrụ mmiri. Ka fat. Then mana ọ bụrụ na irubere ọrụ mmiri ijena na mmiri maka inwe ike jee kọtara onwe okwu maka a na-agaịdị mmadụ agaịdị na do's and don'ts na mmiri. Onye na-eje eme gị introduce na mmiri nnọka n'elu ana mgbe ị chọrọ ije nwaanyị gbaa nkwụ nwaanyị a na-enwe onye akaebe. Yes, onye dibịa ma eze nwaanyị na-eduga aga agbụ ndọka nye agwụ onye akaebe ya nwa na-eme gị introduce to the river to your family. Ihe ị ga-eme bụ ọ bụrụ na omenala Igbo onye anwa duruzie gị jee mee gị introduce mgbe ahụ ịnụchazie nwaanyị ọ bụzi ọlụ gị ide frequentizi ebe ị nụrụ nwaanyị na onwe gịzi mana mgbe izi ahụ a na-abịa ịgba nkwụ nwaanyị ọ ya enwe onye ga stand in between. Etu esi eme ya bụ gị nwa bụ dibịa nwere ihu ọlụ igoro ihe niile anwa iji eji alụ lesie ngozi ji alụrị ọrụ mmiri ijee n'ihu ndị mmiri gị wee gwa ha na n'ọta ka ị na-eji alụ ngozi ọlụ ndị isi mmiri ya ka e wee ritọn ngọ igosi ihe niile igota wee yosi ha sị ha biko ha so gị ka e wee gbadaa mmiri eluo na mmiri ahụ iji alụ ọrụ mee ka ikwa shọ na mmiri ahụ mmiri ọ bụrụ na ọ bụrụ mmiri ngozi anwa mee ka shọ na ịma aha mmiri ngozi ahụ si ya mmiri ya ma kpọọ mmiri ya bịa na mmiri ahụ ị nọ ya ka ọ bịa were oke ya. Mgbe ị mechazie ihe ndị dị na ya wenyechaa ha ewu ha lụtakwa na ewu ị ga-enye ndị mmiri na mmiri ga-abụ complete coach. Ụmụ ewu a ndị obere ewu a na-ele ga-ebe 12,000 to 15,000 naira igorie iruo iwere ewe nye ha ị ga-enye ha that life coach. That one is for queen mother ndị mmiri eze nwoke na eze nwaanyị na in house ndị ọgba njem ha nwe nke anwa full goat. The other bigger goat like from 25,000 and above bụ ndị a ga-egbu n'ụlọ ndị a ga-eji mesara aka ọnọ ka onye je rụcha nwaanyị ịbaji jezie mgbe nke ọzọ mee sara aka kpọọ pati ndị mmadụ iri ya. Etu a ka ọ dị mgbe ọ bịa rụchaziere ọrụ mmiri anwa ọ kpọzie ndị mmiri anwa abịara ndị ọrụ mmiri ngozi anwa ndị mmiri ngozi anwa sị ha biko ha sokwa ha gbago n'elu ala na ka onye dibịa alụrụ ya alụ ka erizie wee ṅụọ mgbe ahụ a ga-esizi nnu wee nye ndị niile ya bịalụnụ erie ṅụọ wee mesara aka. Then emesie ya etu a ịma na ọrụ mmiri alụrụ ezigbo oke dotakwa na-enyere ndị a ga-enye ndị ọgbanje mmiri ọgbanje enu a na a ga-enye ha oke ha. Then emesisie nke anwa then ịma na enweziri ike from time to time gị nwere onwe gị bụzi onye alụrụ ọrụ mmiri nwere ike nọzie igoro nzu goro edo goro ihe ọnụ na-eri jezie na mmiri ruo na mmiri ikene ha n'ihe ha mere kenekwa ha yọzie ha ihe ọbụla bụ ebumnobi gị nwezi ike ijezi mmiri na onwe gịzi maka na mgbe ahụ akụzigoro rules and don'ts dị na
ije mmiri. So ọnya bụ ihe ị kwesịrị ịma n'ihe gbasara ọrụ mmiri a. Biko ka ndị mmadụ na-etigara aka anyị nwee ike lụọ ọrụ mmiri a once and for all, because ọrụ mmiri a alụta anyị ọfụma, believe me, nwere ihe dịka ka alụọ ka alụgharịkwa ọzọ. Na ihe kpatara na aji awa alụgharị ọzọ bụ na ọ bụrụ na ịlụtarị ọfụma, ọ bụrụ na obodo nsi, ọ bụrụ na ịgba nkwụ nwaanyị si na ịbịa gba nkwụ nwaanyị, mana ịghọtara ihe na ụmụnne ewu ahụ nwanne sara aka ka ị bịa bịa, ma ọ bụ na ị bịara ọ bụrụ na okwu ụmụ agbọghọbịa ma ọ bụ okwu ma ọ bụ ezuru ezu, nwanna ya ghọtara ihe ị na-ekwu. Etu a ka ọ nọrụ mgbe ihe niile a na-etiri ha nwere ihe omimi na omenala, andụ nwere ihe omimi na ebe ndị mmiri nọ. Etu a ka ọ dị. O nwekwa ajụjụ ị nwere n'ihe nkọwara ya gbasara ọrụ mmiri a Patrick, then ihe ị ga-eme bụ ijee full WhatsApp nọmba anyị were send message maka inquiry ma ọ maka ịgba afa ma ọ maka enyemaka ọrụ ọbụla dị iche iche. Nekwa YouTube channel anyị, like video anyị, share kwa among your friends, and subscribe to our YouTube channel so that ka ị nwere enweta nkụzi anyị na-akụzi gbasara ọdịnala Igbo kwa ụbọchị kwa ụbọchị. Igbo maka nọ, asị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ya gazie nọ.